Nde we hinenu nwa we odo na na kwonya nkwoyi eje njonya ana ekwu chi na Matilda agba ndị ụmụ Papa onye ogini kedu ile Chioma hey kwara ubi agha na ahụ ogoro ke ina koma ka ndị hiyo kedu ile meba Chioma ya be no ho na nna m ochie little chief Charles Obi ana ekwu ochie mbanna na onwuru mu na ebe akwai obi na agbowa ana ekwu okpurukpu ada na ụmụaka let Mrs. Matilda agba mama Nnamdi mama Izuzu masị nwekọ asị m kwuo m ụdọ join ya gụrụ nke nọ uwe emewuta to them ụwara bịara m uselessness without them nkwuo m ụdọ zuo ike ịchọziri ikwu ụdọ ka ya pụzi anyị nwere measurement ụdọ m papa ịchọrọ ikwu ụdọ ka ya pụzi anyị onye ga na-eletezi anyị anya kedu onye ga na-enyekwana anyị na onye ka na-ahapụkwa nna anyị papa biko ka ị na-emekwana anyị ya biko onye ga na-eletekwana anyị papa biko na-eme na anyị ya anụ ọkwa onye ga na-eletekwana mụ na ụmụnne m anya kedu onye ga na-enyekwana anyị ego nri papa biko Chioma enyemaka ụnụ dị n'aka onye nwe anyị ọ bụ m n'ezie Chioma ebezina akwa na Jizọs ụmụrụ ya bịago fashala nwa ezi n'itide Jizọs ụmụrụ kemgbe ị ga-amala onwe gị ife ka ihe iji eme ka onye obere ugwu ị na-eme omume dịka onye efulefu ọ bụ na ịmaghị na let chief a na-ekwu ochie ya na let madam Matilda agba na ha nọ n'aka nri nke nna m Jizọs ụmụrụ ama m na ịmaghị nke ahụ ma ọ bụ na igbuo onwe gị ugbu a amaghị m na ị ga-eketa oke n'ala eze eluigwe kama ọ bụ maka ezi omume ndị a mere m jiri ebe ka m gwa gị na ha nọ ebe dị mma ebezinelu ha akwa kama na ka ị neta ezinụlọ gị na Chioma anya ugbu a ị ga-alitu ọ bụ na ilituo ka ị soro m gaa na be ha ka anyị nwee ike tie ha aka n'obi gwa ha na ebe ha nọ bụ ebe obibi nke nna m ị na-akọwa na little chief Charles Obi a na-ekwu ochie na madam Matilda enebechi agba nọ n'aka ndị Chineke ya ka ndị si gị litu hey mmeje godo ngala ọnụ mmeji wee kwụ ụdọ Jizọs ụmụrụ nke n'ebe Chioma ewepụ Chioma agaghị m ịbịa gbala onwe gị uru o Jizọs ụmụrụ ebezina akwa dịka onye nwere Jizọs ụmụrụ ọgbara dị mgbawa Jizọs ụmụrụ This world is not my home, I'm just a passing through. My treasures are laid up somewhere beyond the blue. The angels beckon me from heaven's open